Daddy no. Genti, Nicodemus. Kise wu nikoti. Tell you get boom no mbuzo line ni. Le nego. Obere mo wede. Ima gba muru ya. This month I go. Tig n'aka. Go team n'aka. Get lipu. Uze. Go mia. Yalla no onwe gị niile kwa ihe na-eshi mmemme. Kama ị ga-egbu m n'ụlọ mbuzo gbuo onwe m. Hụrụ emegbukwe gị. Ụmụaka pụta ga jụọ m ele daddy. Mas daddy who bland that food. Oh hewu. Ọnụ ọjị erie. Katara agbachala. Agale di lologo no keme iri huto. Iligwe ga-ama gị ikpe. Heaven will judge you. Ego m riri owe ego gị. Chai. Mada akari gụrụ ego ma agụghị m ọgbọgụrụ na agụghị m gụrụ m nwere ka m gagara mmị ihe gụrụ m ka ihe m gara gara ọkwa nyere gị 10,000 nye m 5,000 ka ego wee ga-eji elekwata ezinụlọ ihe m ụdị bụ ụlọ ihe ụlọ sọrọ m nwa mkpịa dị elige ya ọgwụ kinecha dị lagonu ke m agbụ Margaret bịa tọọ m agbụ no megedeka tọọ m agbụ maka chukwu megede aka m lụzọ agbụ no nchi nga akilite ji aka m lụzọ oyi ị ga-anọgide na agbụ ebi ebi ọ ga-abụ gị ka ọkụ n'ahụ ị ga-anọ na-agbụ ebi ebi gị sọwasị kachara Margaret gị sọwasị kachara Mommy, come to put that in on your foot. You make it. He top your reading on a field. A problem making him. Happy and Gaya Huto. Go Huto. Margaret. A cigarette. Before the top of me head. Top dollar me him young nigga papa. All 4 days. Ah, yes. Actually, I want to be in Paris. I was very happy when I heard what happened. You know, Kisi, Wapatafa, my mom, and the Isla is in there. Now, for the Muton Kuku. So, come rush at Paris. That's a good day, man. Thank you so much. Desmond, I'm all chiku when I get naked in Macoya in Yanni came in India. I was okay. I need Kiliquigi, Maca, Uncle Dunkin, I not Rosie 3 million in Ijupato, Meme, Ishezine. Yes, I na Sika Chineke, Goziki. Properagimo. Thank you so much. Also, below Chineka, because all we are like any that day, Meso, the guy I should be no be. This month, Naga come Gabere sister Ogeche Berry. I see no jicha. Okay. It's in Gabena Parish. Yes, of course. Yes, we get but maybe towards evening time number. Mungabia come and go for so 1-on-1. You are always welcome. Alright, sir. Alright. Kachineke, when you need to keep in and down, when you keep me in Baka so coge. Coach Kowagi, Chegidegi, Anandi Raga, Hockey. Na ụmụnne o nnale lekwanụ m o amen nna amụkwana ahụrụ m Chimamanda gbatoo Chimamanda o Chimamanda elecha m wụọ m n'ala chụna ele ma arịrị mbọ ka m eziokwu agwa nwere efe na mba inwe time ịgbado Chimamanda
Chimamanda Shakara ya dịka ihe a. Nwanne le enwe ezi oge. Nne ya enwe ihe obili chere imi gị mee ya gbam. Once nwanne ya aga. Ba mmaburu na. All the too much. Shakara ha dịka ihe a. Na ke mazi ya na. Wait na time si na agbado nwanyị na. Jiro. Ịhụna tendo no shiri bend. Ịkwọta ndụ ụmụ okorobịa dị ka ọnụ Chineke kere n'oyiyi nke ya. Ịkwọta ndụ no shiri bend. Na ya once. Ote ko binike ga-esikwa ote ma ọnụ once mepe ọnụ no one. Just listen to yourself. Nkwụlọ tu na atọ no dị mkpa ọmara ote Chineke kere n'oyiyi nke ya. O nwere ihe ọzọ ụnụ hụrụ ụnụ ga-anụ n'obodo nụ na ahụ dị nọrọ ngwa ote akpọtụ unu shere epu mmadụ na ya once. Ụnụ gara ịgba certificate ụmụazị Igbo nna ha gara ịgba certificate ha gbara certificate eji aga America. Ndị ụgbara ka eji aga USA. Ndị ụgbara ka eji aga obodo oyibo ụnụ gbara certificate ndakpo. Certificate repu oyi ụnụ gbara n'obodo nụ. Ụnụ kagbuo eche ọnụ ote nwere ihe ụnụ na-arụ ụmụ okorobịa ukwu osisi. Ụmụazị Igbo anụzụ ụmụ okorobịa banka. Unu na-azụ ụmụ okorobịa ukwu osisi. I'm ashamed of 3 of you. Shame! Nekwanye m agwa unu. Ihe ọbụla unu na-eme n'obodo unu na-emekwa unu marakwa amara na eluigwe dị ire. Heaven is real. Obinigwe na-ahụkwa ọnụ. Mechie ọnụ ka mmadụ n'ihe. Awụrụkwa ị na-arụ n'obodo a na-abụ sọnsọ ị na-aga ire ogologo. Na-achọ ebe ị na-ekwufusi okwu. Ọnwụkwa n'ọrụ. Ana m achọ ebe m na-ekwufusi okwu. Nwa na-achọ ebe ị ga-anyụfusi ihe. Etuga m ebe m ga-ekwufusi okwu. Gị na-achọ ebe ị ga-agbajilaga ihe. Ihe nwa agbajila kwa gị n'ọchị. Ndị mmụọ fọrịkwa gị. Niko, ile echi nga afọ na. Ma Chineke, ile echi nga afọ, ị ga-ihe ha ga-eme gị. Nga agba gị na. Bi na-agbara ọra. Mkpi arụsị. Ihe ọzọ eri mma ya. Gị chọọ ọnụ rịọ ka slippers ndị aboki jiri gaa n'ụzọ. N'ọnọte ngwutu ofabiuti ụmụaka. Enwere ihe ọzọ eri mma ya. What else are you good at? If not ịbịa nga akwanye ka nkịta. One day gị mego n'elu otu nwatakịrị nwa agbọghọ. Nwa nga ahụ gbatịa gị rest in peace n'elu nwaanyị. From there gị gawa ọkụ mmụọ gaziri ike. Elie you stupid boys. After all, I'm better than all of you. Come happen like so, Naga, no, Mama, but you guys cannot boast of anything. Hands up. Mommy, kedu ka Amaka na Oluchi dị na akwụkwọ na akụkọ ọfụma? Fa na agụkọ nna fa ekwesịghịkwa na ịbata. Fa ekwesịghị ịbata maka fa ama na ịbata. Ma fa na-enene exam. So ama m na ebe a fa nọ, ana m ayọ Chukwu ka uche fa dị na exam fa na-enene. Maka ama m na uche fa niile ga-adịzi ka fa bịa fụ nwanne fa nwoke. O kwesịrị. Mana ifemili a bụ na emesizi ị ga-eje nụ ka ịfụfa ma ọ bụ na You know, I really miss them so much. I know. I believe they do. I know. I can't wait to see them. Ị ga-afụfa onna. Fa ga-abịa eli ma before ị na-ala. Fa ga-abịa eli. Mama, good afternoon, brother. Ebatago? Hey, brother. No. Ebatago? Ka onye for father call St. Mary. Ezigo me. Father call St. Mary. Father no way. You for father? I'll go me facing boy. Okay, that's good. No. Welcome. No. One masị na nge nwa ga-akwadokwa wee jee eje ka ngị na afafụ maka na izigalofe ife ọ ka mma. Ọ bụla ije eje anyị nwere eje ka eje fụ ha na skuul. Anyị nwa bụ mmụọ ga-eso mara gị eje ihe akwado anyị je bata ọ ga-abụ mbọsị ụka. Nsogbu ga-adịkwa fafụ anyị na skuul ala ga-agbakọ. Ị na-achọ nnọọ ka ngị na nne yile na ga-efuka nne n'anya ya ka iji wee welu nne see na arụ ịfụchasịrị nne n'anya ngị bụ nwata.
this is mom. It means I love my mom. So, I'm from Ghana, mom. I have to do that. Any drunk you come here, mom. That's all what motor my color job and more women. But oh, if you are good, like in a cook, I could be number one. I could bring him the one. Make a hand. He can Kika and Namdi. These three kindred Makotraco here. You must have come top. So we hear the last room. And now for moment, I'm going to hear you. As you could not have an answer. I'm only more not to Tasha, Baba, one over the who has any only quite a once again, love. The last of love so ten. Hand talk. Kukuna la get another. You tell me all. So we report Jacotomo. Remote Jacota mission, the Quemnala. Quena Santona Tonorio. Every compassion. But you won't gather the enemy. I didn't let me take a more home, but take up a home. Check I got home. Pasatara Chasragania. Eh? Nicotine kiss you on the colors. You get a Chasragani when. My dear, give one need Jack Romia. I was so community talking to the Caribbean. Kagaku, Nigatuba. Autonomous community gang and they go to land to Guinea. I'm not sure. I bet you will get an open to attack. Can you get on? What on a Ghana shop? Boru! When you know who give me, yeah, well, like a Coneconulo, or a legislation, organ and Township, Gishin a Praza, I has in this. Get back on market, I get your market, I get any head. You should not hear the Gaga, Gaga Crook. You should not get you should not get what rot and above this. You should come up with Tagan and Guabu, no longer hang on me. It's not going to hang up. You'll be in there with him. Nelonia. Nicholas, it was so show me in Hawaii, Gaga. Hey! Oh, yeah, I'm gay. I'm Madame Gakadam. Oh, him. I have one. It will go up your pavana. Pull electric, she will not too much. I wouldn't give more times. Stupid woman. Stupid man. Young no go back. I go back. He's a bit more cross education. I'm not telling you how I walk up with. And how I am there to any how I hand. Now I'm going to have the truth that is bitter. So what I can hold you. Oh, you call me. Okay, he make a step to teach you culture and then back la logo. Blessed sacrament to grow to the Maria, then back logo me. I go to
gofo anụ ọjị erie ya na-aga nje dakwa ogweri echi gaa ugbu agbakwala gị autonomous community ga-aṅụde gị ka kugbuo gị asa nga nọ gị mepechi ọnụ ihe nwaji were gị gwọọ gị abacha ncha lega udo tọrọ igbo eluigbo gbukwe gị katapila gafukwe ọnụ ọjọọ dị otu ihe na-atọ ọsọ mmụọ ka ibishra kama m ga-anwụ gị nwụọ na-agbagosị akụrụ m ihe rete kọm n'ọkọ asọrọ ị ga-emere m ọnwụ na nga afụli m ọnụ enwechi Chineke enweghị ike ịkpọ ha ọkụ enweghị ihe kekọgbuli m ha ga-akelebe Chineke na anya sụrụ ihe nọ m n'afọ taa ewezgasị anyị sụrụ ihe nọ m n'afọ ma ha pụta ime ha na-ahụ ihe m na-eme ha ụmụdachi ha adịghị ha ga-eme m ma egbuo ha nwụọ I'm just know I zebo nwa hala ta no granot m na tutu m Nicholas Hello ezigbo m onye ahụ na-esita dị ike It's so autonomous community to Piragon. You would have done Kubari Hegi on the police in area. And who the other? Here's somewhere get for bring Hegi. Never you put it a cucumber. What can I know? Cucumber on a banana. I'm not sure here. Should I cook on you? And I just want to one of the more. The poor radiation. If you let that boy, put it you should do like bomb. Last time, something higher, most of the marker. You can't get that for body heading. Who I am? I'm a jihad. Go Piagon on our walking to two. I'm not sure. Never get that to Batram. I mean, what do you think here now? No, Batram bucket time, Jera. I will plug in both the I'm not sure. I'm not sure. You will come back, get that quite a party I made. Get that time, dig and weary and Anya's time. Come bigger, but in your digger is not normal clear. What could I be? She no longer could I got heading what is all I'm. Nicholas Nicotine Ike Puno. Okay. I'm so bad. I wait out there for Kurum. I'll take all the share good look at Tonima. Stupid woman. No, but I get him. You go to that he was not going to pet him. What to be making him laugh? May I am a rush to travel. You go to a good near the batch travel. Okay, good day, sir. How are you? I'm fine. Yeah, Farah Ebel around. Oh, yeah. Okay, over the mirror. Okay. Get around. Get around, chicken boy. Okay. Welcome, sir. Thank you. This one. Just a teammate. I should We thank God. Mano. Father, Ima, Mungabu, Mungabaka, Monagofo. Awkward John Campbell. Thank God I met you at home. Yeah, actually, I'm Ikorago, Magodo, Mariga, Tota. Dika, my India, the magazine, this village. Oh, my boy, a 2-man cooker.
men do nwoke na-eme mmakpụ I mean rape, you know, and almost in the end is a gassi teach. If and Dana had nothing over that. Let her go. And cause over I got Massim Abrona, Mana Gujukaka, Mbalaga Kankata. And when Omo Kolodia and Dana Amalita Kita. I want to hello the garden and we. N'usoro omenala bịakwa na ụlọ ụka gbaa akwụkwọ nke bụ white wedding yes dịka akwụkwọ nsọ siri kwado ya so ihe dị ọta ka m na-asọ ka m bịa tụpụrụ ego n'ụlọ ka o si dị m n'uche otu ọmụ na-agwa m na nwụ na mmehie ọta ụmụ ihe ndị eru atụrụ ime ndị a na ịkwa iko nduruza I think it's going to stop, you know. So for that reason nga like imiya n'usoro a ọ bụrụ na ha lụọ dịka di na nwunye bịa gbaa akwụkwọ n'usoro dịka ndị chọọchị na-esi eme ya ụdị mmadụ ahụ na ha mee ihe dị ụta m ga-enye ha the sum of 300,000 in every marriage, every husband and wife. You understand what I mean? So we are here to come back to what I call Jim Logan, that I can enjoy issue. By doing this, I think those nonsense will stop. Whom he hand them poor yellow if you want or demon about Hakuko, and then Mom, why Mabu, Eba, so many hand that chump behind that was a chump going hand that a chump defend that got the ben over that. I am just a cambiat and got 3 regular auto she didn't know, but then get you a man. You got to go. Desmond, Sir. obi aṅụrị na-akpa m na ikwere ka Chineke na-eji na akwara ngwa ọrụ. Yes, Father, I know. Nwere m obi aṅụrị. Ihe kwuru ọ dị mma, ọ bụ ihe kwesịrị ime eme. I ga-eche gbakọta isi maka ndị oyibo si na 2 good heads are better than 1. Yes. Obi aṅụrị. I'm so happy. Now, in this our time, there was somebody lere anya who na ihe ndị a bụ ihe kwesịrị ime. Ọ bụ Chukwu ga-agọzi gị. Ọ bịa onye na-agọzi, so ọ ga-agọzi gị na-aga n'ihu. Ịgbalị ala. All right. Okay, come. Taa. Obi aṅụrị dị mana amakwa m n'ime eluigwe obi aṅụrị ga-adị ha. Let us pray. Ka Chineke onye na-enye gị ike ime ihe niile ndị a gaa n'iru ikpuchigide gị. Anya ndị iro agaghị ahụ gị. Ọpụpụ gị na mbata gị ga-abụ ihe echekwabara. Amen. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. All right. Sir. God bless you. God bless you. Ị ga-ekelere m na ọma ibe. Onye nwe ga-agbapụ ume. God bless you. Onyinye Chineke iche onyinye Chineke nna o amara dukwu Margaret. Onye nwere ego ndebere n'ime ụlọ, nwere 4,000 naira igwere n'ime ụlọ. Oh, ego. Akwa ijiri m Old King James Version. Nshapetekwara nego Revised Standard Edition. Oh, we are wise, wiser, wisest. Ọ chapter wole. Chere, ị na-achọ ịgwa m na go nwa bagara n'ime ihe ụkwụ. Ogbe ebe nwere ego mezo oge ka nzofu ori ọnwụnwa. Gị baga n'ime shoe m gaga furu ego m. Si na m na-eji gị wise, wiser, wisest. Ịkwa? Otume, iji gakwa nga m zụrụ ego m. Ga mee transfer certificate. Tige n'ime shoe gị.
ngakwa nga Maria ya transfer certificate ngoshiri pụta ka howohi ke howohi ka ihe na-agwazi m ugbu na anyị nọzi na stealing regime nnezuru nna zuru anyị jizi oshi ama aka eme ya eme lekwe monkey zuru na sorok agwa aga na waye ka ofisi zuoke nwụda onye kpọrọ ha ugbu a ele ihe ka isi na monkey ka isi na agwọ dịbụ ụlọ aka ntụtụ ihe o echikwele na m agwọ isi na agwọ echiri monkey nsogbu anọdụ mụ na onwe m echiene m buusu akwa buusu kwa m na gị na rum akwa ndebe gị were ọkwa ihe ntụtụ kọchina ihe ntụtụ akpụlọ mụ na gị abụọ gagazikwa ọzọ n'ojiegi edoje tụtụrụ dịbụ ụlọ aka ntụtụ amamihe ị ga-agwa Rufus ha ekwadila ha nne ya debe m n'ụlọ ngwa bụ gaje tatọrọ ị ga-abụsi anya ka ahụ iji nye m ahụrị n'abalị ebe ebe bupụtara m nga All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!